na-asụ unu nnọọ na GCK kwa ụbọchị tata ọnwa one na one gara aga. Anyị na-afụ aka dị ike nke Chineke dịka ọ na-emetụ na ndụ ụmụ mmadụ, na-azọpụta ha pụọ na mmehie na nhụjuanya nke ekwensu. Ọbụladị ọtụtụ ndị mmadụ bụ ndị a napụtaworo pụọ na atụmatụ ọjọọ nke onye rube ekwensu. Onye ọzọ atụrụ Kumuyi na-eje n'obodo dị iche iche na mba dị iche iche na-ezisa ịhụnanya nke Kraịst nye mba niile, na-ebunadịsịrị aka ya na-azọpụta ọtụtụ ndị mmadụ site na nzọpụta nke Chineke n'ebe Kraịst nọ. Ọ bụ akụkọ juru anya, bụ akụkọ ọṅụ ka a na-anụ na GCK kwa ụbọchị dịka a na-enwe ọgbakọ nke na-anagide ọtụtụ mba bara ụba, ọtụtụ mmadụ bara ụba n'ụwa niile n'otu oge, dịka GCK bụ otu ọbụladị ọgbakọ nke Chineke na-esite na ya wee na-azọpụta, na-anapụta ọtụtụ ndị ekwensu kere agbụ. Site na ọgbakọ GCK a na-agbasa oziọma nke Chineke, oziọma nke Jizọs Kraịst, site na ya wee na-anapụta ọtụtụ ndị mmadụ n'ụwa niile gbaa gburugburu. Ya mere kpee ekpere maka ọbụladị ụzọ ghere oghe ka GCK nwee ike gaa n'iru, maka Chineke na-esite na ya na-anapụta ọtụtụ ndị mmadụ, na-eweta ọbụladị ime ka oziọma gbasaa n'ụwa niile gbaa gburugburu. Ka anyị sonyere onye ọzọ atụrụ Kumuyi dịka ọ ga-eweta ọbụladị oziọma nke nzọpụta nye na nchegharị nye ndị mmadụ. Ndụ zuru oke wee nye onye ọbụla. Ọ na-akpọ maka nsọpụta, ọ na-akpọ maka ọgwụgwọ nsọ, ọ na-akpọ maka nnapụta, ọ na-akpọ maka ọganiru, ọ na-akpọ gị inwe mkpụrụ ndụ nke mgbe ebi ebi. Nke a bụ ka ọ na-akpọ ndụ nke nwebiga oge n'ime mkpụrụ obi gị, n'ime mmụọ gị, na arụ gị, n'ebe ị na-agụ akwụkwọ, n'ọganiru gị, na ndụ gị niile. Ọ na-akpọ gị. Ekene dị Chineke na ị ga-abịa. M kwuru ekene dị Chineke na ị ga-abịa. Mgbe Kraịst kpọrọ onye kpụrụ isi, o nwere nhụ ụzọ. Mgbe ọ kpọrọ onye mmehie, ọ sị na ya bịara ịkpọ ndị mmehie ga ha echegharịa. Ọ natara nzọpụta. Mgbe onye ogbenye a kpọrọ n'ebe Chineke nọ, ọ na-enweta ndụ nke mkpụrụ ndụ, bụ nke ọ na-arọpụta, nke zuru oke izute mkpa ya niile. Mgbe Kraịst kpọrọ gị, ọ na-azọpụta, ọ na-agwọ, ọ na-anapụta, ọ na-ekpuchita. Ọ na-enye ike zuru oke wee nye onye ọbụla nke zachiri ọkpụkpọ oku ahụ. Ọ na-akpọ ndụ nke na-adịgide. Na mmatụ isi nke 11 amaokwu nke 8. Matthew 11 2:8. Bịakwute m, bịakwute m. Okwuru bịakwute Pita, ọsọrọ bịakwute Jọn, abịazụna zute St. Augustine. Ọsọokwu bịakwute onye nchụaja, ọsọokwu bịakwute Mary. Mba, Kraịst bụ naanị onye nzọpụta. Ọ bụ naanị ya bụ onye na-agwọ. Ekene dị Chineke na onye ọgwụgwọ nsọ nọ n'ụlọ. Ya mere o ji wesị, ọ bụla ị chọrọ nzọpụta, ị chọrọ ndụ nke mkpụrụ ndụ, ndụ nke nwe mmeri, ị chọrọ inwere onwe, ị chọrọ ihe ịrịba ama,
ị chọrọ ike nke ga-ejide gị ya wee ruo ndụ ebi ebi, bịakwute m. Ndị ibu arọ na-anyịgbu, m ga-enye gị ezumike. M ga-enye gị mkpọchite azụ, mkpọchite gị azụ na ndụ ebighị ebi nke Chineke chọrọ wee nye nwoke na nwaanyị ọbụla. Anyị tụfule mgbe mmadụ dara, ugbu a ọ na-akpọ anyị si bịakwute m. Ndị na-adọgbu onwe ha n'ọrụ, mgbu ndị Igbo na-anyịgbu, m ga-enye gị ezumike. Nke a bụ okwu kwesịrị ntụkwasị obi, bụ nke kwesịrị ga-anabata ya n'ụzọ ọbụla. N'ezu enwere ezumike na ndụ anyị niile, ọ ga-ewezuga ya, ọ ga-enyezi gị ezumike. Ndụ zuru oke taa, ndụ zuru oke taa, ndụ nke ezi omume taa, mgbaghara na inwere onwe taa. Oge nke gị eruola. Nne na amaokwu nke 19, were ihe oku m tinyere onwe gị. Mgbe anyị nọ n'ebe a kpọchiri anyị, anyị nwere ya gba nke tinyere anyị n'ebe ebe kechiri anyị, wezuga ebe anyị nọ. Ọgbụgba ndụ niile nke anyị nwere n'ọgbọ anwa nke anyị nọ n'ime jọgburu onwe, wepụ ya. Ndụ nke imehie, bibie ya, si na-epụta, si n'ebe mmehie nọ pụta. Chegere na mmehie ọbụla niile, naanị were ya gbanye wee nye onwe gị. Mụta ihe n'ebe ọ nọ. Ọtụtụ ihe edu ị ga-amụta n'ebe Kraịst. Ya mere taa bụrụ ụbọchị ikpeazụ wee nye gị. Ị nwere ndụ taa, ndụ ebighị ebi taa, nzọpụta taa, ndụ zuru oke taa. Ị gaa n'iru na-amụta n'ebe Kraịst nọ, na ya edu nwayọọ n'ime obi. Ị ga-enwe ezumike na mkpụrụ obi gị. Onye ọbụla bịara, a na-enwe mkpọkọchi azụ, a na-enwe ezumike. E nwere izu ike wee nye onye ezi omume na nzọpụta nke ọ na-enye. Dịka ị na-abịa, ị gaghị na-achọ kama ị ga-enwe ezumike wee nye mkpụrụ obi gị. Amaokwu nke 30, yoku m dị mfe, ọ bụ naanị mgbe ị chọrọ ibi ndụ nke ezi omume na-enwere amara nke chigiri ime ndụ ka ọ ga-esiri gị ike. Ma mgbe ị nwere Kraịst, bụ onye na-ebibi ịyagba niile n'ime ndụ gị, nke na-eme ma nwere onwe, nke na-enye nzọpụta, nke na-enye gị mkpọchite azụ, mgbe ị nwere nke a n'ime gị, mgbe ahụ yoku a ga-adị mfe, nsogbu a ga-adịkwa mfe n'ebe ị nọ. N'aha onye nwe anyị Jizọs, m na-ekpe ekpere maka ndị a bụ ndị chegharịrị, ndị na-ekwupụta mmehie ha, bụ ndị rịda na mmehie ha, ndị nwere onwe ha. Nye gị nzọpụta n'oge a n'aha Jizọs. Wepụ mmehie ha niile, ncheta nke wezụga n'ime ndụ ha n'aha Jizọs.
nye ha mgbaghara na udo n'ime obi ha na ugbu a. Nye ha ike inwe ndụ ọhụụ, ndụ agbanwere agbanwe, ka ndụ ha ghara udo ọ dị na mbụ n'aha Jizọs. Ekele dịrị gị n'ihi na amam na ịzala. N'aha Jizọs ka anyị kpere, amen. Nna, n'aha onye nwe anyị Jizọs, anyị mara ị na ya ada. N'aha enyere Kraịst anyị, bụ afa ka efa niile, na mkpa efa nwa bụ Jizọs, ikpere niile ga-egbu n'aha Jizọs. Anyị na-ekpe n'ọrịa ọbụla nke na-ekwela ọgwụgwọ, nsogbu ọbụla niile, ka egbuo ikpere na mbọ n'aha Jizọs. N'aha Jizọs. Nna, bido ọrụ gị na ndụ onye ọbụla, ihe ịrịba ama na ndụ onye ọbụla, ọgwụgwọ nsọ na ndụ onye ọbụla, nnapụta na ndụ onye ọbụla, mee ka o guzozie ike n'aha Jizọs. Isi adịrọ mma ndị a, nsogbu nke ụbụrụ bụrụ nke a gwọrọ n'aha Jizọs. Ọrịa zara aza n'onu, ọrịa hernia, ọrịa fibroid, nke arthritis, nsogbu ọbụla niile na-arụ, nna ọ na-ekpe ihe ịrịba ama, metụ aka ugbu a, napụta ha, kwụọ ha n'aha Jizọs. Ọrịa nke dị n'ime arụ, ọrịa HIV, ọrịa kansa, ọrịa ọsa, ọrịa mmejuru, nke na-agbapụta ọbara, metụ ha aka n'ugbu a. Ịrịba ama nke ọgwụgwọ, ihe ọrịba ama nke nnapụta nye onye ọbụla n'aha Jizọs. Ekwela ọgwụgwọ nke na-atọwere aka. Nna, n'ebe mmadụ nọ o kwere omume, ma n'ebe ị nọ ihe niile kwere omume. Zute gị n'oge a, metụ ha aka n'oge a, kponye ihe enu n'oge a. Ọrịa nke na-anaghị ekwe ọgwụgwọ na mbụ bụrụ onye gwọrọ n'aha Jizọs. Gosipụta ya n'oge a, ọ ga-abịa mezuo, ka ọ bịa mezuo n'aka nri, n'aka ekpe, n'azụ, n'iru, n'ebe n'etiti, n'ebe ọbụla, ka ọ bịa mezuo n'ebe redio na telivishọn, ebe ọbụla niile, ebe akpọkọtara ọnụ ọbụla niile. Gosipụta onwe gị zuru oke, ka ọ bịa mezuo dịka anyị na-eme ya anya anyị, ka ọ bụrụ ihe ịrịba ama n'aha Jizọs. Ekene dịrị gị na n'ihi na anyị maara nnu eme na ya. N'aha Jizọs ka anyị kpere, amen. Eme na ya, eme na ya. Tụnụ onwe gị ihe ịrịba ama n'ebe ahụ. Ekene gị n'isonyere anyị na GCK kwa ụbọchị nke taata, ọgbakọ Crusade nke Kumuyi na-enye anyị. Nke a na-eme ka erute nso n'ebe Jizọs Kraịst nọ, onye hụrụ gị n'anya, were ndụ ya nye n'elu obe n'ihi gị. Dịka anyị na-achịkọta n'ọgbakọ mgbasa oziọma nke ụbọchị taata, ọ ga-amanyere asọ anyị ka iso na-esonyere anyị na GCK kwa ụbọchị, mgbe niile, n'oge niile. Dịka ị ga-ewerekwa ozi ya mee ka ndị enyi gị na ndị agbata obi gị wee nụ ya, ka ha wee nwee ike ịnata ngọzi nke dị n'okwu Chineke. Anyị ekene gị n'ihi oge nke ị wepụtara na GCK kwa ụbọchị nke taata.